O ji eluigwe jiri ụwa ịma na ọ dịghị chi dị ka ya o ji eluigwe jiri ụwa ọ sị na ọ dịghị onye dị ka Chukwu o ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya ọ sị na ike niile nọ n'aka ya sọ ya bụ chi na-eme ihe ọ bụ ya bụ oke mmụọ ka mmụọ ọ dịghị onye dị ka ya ọ bụ ya bụ Jizọs Kraịst of Nazareth ọ bụ ya bụ Chukwu okike ABIAMA ọ bụ ya bụ Jehova Israel sọ ya bụ Jehova Biafra ọ na-ahụ n'ihe na nzuzo ọ na-elekwa ihe na-eme mana ọsọ ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya ọ sị na o ji eluigwe jiri ụwa ọ dịghị chi dị ka ya ọsọ ji eluigwe jiri ụwa ọsọ dịghị onye dị ka ya ọ sị ihe niile nọ n'aka ya ịma na anyanwụ na-eti ọ nọ n'aka ya mmiri ọ na-ezo ọ nọ n'aka ya ọ sị na ọ dịghị onye dị ka ya ọ bụ ya ka na-eti ikuku ama n'ọnya ọ bụ ya bụ oke mmụọ ka mmụọ niile elu ọ bụ ya tọrọ ihe amara kpụ n'ike chai ọ dịghị onye dị ka ịma na ọ bụ ya bụ ọdụmegwu Juda hei Jehova Juda lee ọ pụrụ ime ife niile ọ sị na ọ dịghị onye dị ka ya ọ bụ ya bụ aka na-agbaji igwe lee ọ sọpụrụ ime ihe niile Chukwu okike ABIAMA pụrụ ime ihe niile ọ dịghị onye dị ka ya ịma na ọ bụ ya bụ ji mmiri agwọ ọ bụ ya bụ chi na-eme ọ bụ ya bụ aka na-agwọ ọrịa ọ dịghị onye dị ka ya sọ ya bụ chi anyị ji anyị si tụwere m na Jehova Israel Jehova Biafra Jehova Juda hey Peter Mbale ọ bụkwa gị gara na nzukọ ụmụ mmadụ wee na-ekpere gị ekpere Peter Mba ịhụrụ ihe na-eme Peter Mba hụkwara n'ebe nọ ịkpọrọ ha Biafra niile ka ha kpere gị ekpere Peter Mba ọ gịnị ka ị na-eme ha na Peter Mba hụkwara ebe ị nọ ị gara n'ụlọ ụka Igbisa ka ụmụ ụwa niile kpere gị ekpere mana lenu ihe na-eme Jehova sị o ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya ọ sị ya ji eluigwe jiri ụwa ọ dịghị onye Peter Mba chetakwara mgbe ị gara n'ụlọ nzukọ gị wee gbusi ikpere ụmụ ụwa na-ekpere gị Biafra niile na-ekpere gị ekpere Peter Mba na-ahụ ihe na-eme chai chi ji eluigwe ji ụwa ọ dịghị onye dị ka ya ike niile nọ n'aka nke Chukwu ọ dịghị onye Peter Mba Jehova sị gị na ya declared Biafra country of his own he said Biafra is free Peter Mba jide ntị gị aka ịma na o ji eluigwe ji ụwa ọ dịghị chi dị ka ya Jehova ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya a sị na o ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya chi anyị enweghị ntụpọ Holy One of Israel Peter Mba na gara n'ụlọ nsọ gị wee gbusi ikpere ha na-ekpere gị Biafra niile na-ekpere gị ekpere Peter Mba hụkwara ihe na-eme hei ije onye nwe anyị na-asịnụ o ji eluigwe jiri ụwa ịma na ọ dịghị onye dị ka ya o ji eluigwe jiri ụwa Jehova jikwa ihe niile Peter Mba hụkwara ihe na-eme ị gara na nzukọ nke Chukwu Biafra niile kpere gị ekpere gịnị ka ị na-eme na ọ bụ gịnị ka ị na-eme chai ị na-anụkwa akwa Biafra lee Biafra niile gburu egbuwe ọ bụ gịnị ka unu na-emenụ na ọ bụ gịnị ka unu na-emenụ na unu na-anụkwa kwa ụmụ Biafra niile gburu egbule ọ bụ gama ahụ na Biafra be kọntiri chi ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka ya o ji eluigwe jiri ụwa ọ dịghị onye dị ka Jehova hey Peter Mba werekwa ire gị gụọ eze gị ọnụ na ọ bụgo onwe gị bụ onye a nke gbusara nụ Biafra niile a na-ekpere gị Biafra niile a na-ekpere gị ekpere ka ị laghachiri ugbu a na-eme ihe ị na-eme hey unu ewee chefuo Chukwu ọsịsọ
otu aka unu dị. Jehovah nke usu niile nke ndị agha, mighty one in battle, the God of the rising sun. Ọ sị na ihe niile nọ ya n'aka, na ya jikwa ike niile. Na ike niile na ọ nọkwa ya n'aka ka unu mara amara. Ọ sị dịka anyanwụ si na-atọ ọkụ, na ya pụrụ ime anyanwụ ka ọ dị ọkụ, na ya pụkwara ime anyanwụ ka ọ ghara ịdị ọkụ. Na ihe niile a nọ ya n'aka. But na ihe ya na-agwa unu niile, let them listen and listen very well. Ma ndị president ebe ọbụla ha nọ n'elu ụwa, let them understand that Biafra is a country of its own, and it's time for them to declare Biafra as a country of its own. Dịka unu na-ahụ anyanwụ na, as you are seeing this sun now, ọ sị na anyanwụ ga-atakwa ọkụ. Jehovah is mighty Redeemer, the King of glory, ancient of days. Jehovah Nisi, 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 mighty Messiah, mighty Messiah. ODUMEGWU Judah, ODUMEGWU Judah, ODUMEGWU Judah, ODUMEGWU Judah, ODUMEGWU Judah, ODUMEGWU Judah, ODUMEGWU Judah. Jehovah Israel, Jehovah Biafra. The Lord has spoken. Mighty Messiah has spoken. That you all should understand and know that the sun belongs to him. The rain belongs to him. The climate belongs to him. Everything belongs to him. You all are complaining now that the sun is hot. That he can make the sun cool. And he can make it hotter. That they should declare Biafra as a country of its own. Let the whole world declare Biafra as a country of its own. Let the presidents, let the UN, let whoever that knows very well that they're supposed to declare Biafra as a country of its own. As a country of its own. Biafra is a country. Biafra is a country. Biafra is a country, whether they like it or not. The people of Biafra, unu atụla egwu, onye nwanyị nọnyere anyị. Jisie ike na onye nwanyị na-ahụ ihe niile. May the God protect us. May the God guide us. May the God Almighty lead us. May the God Almighty save us. May the God Almighty protect MAZI KANU. May the God Almighty protect MAZI Simon. May the God Almighty protect all the Biafra medians, all the Biafran warriors, wherever they are, wherever they are. May the Lord protect them. May the Lord guide them. The soldiers of Biafra, the ESN, wherever they are. May the Lord empower them. In the mighty name of Jesus, Jesus Christ of Nazareth, mighty Messiah, the only one who has all power in his hand to do all things. Let the Lord protect. Let the Lord guide. Let the Lord lead. Let the Lord save. In the mighty name of Jesus. In the mighty name of Jesus. In the mighty name of Jesus. In the mighty name of, so shall it be, says the Lord of hosts. Mighty Redeemer. Mighty Redeemer. Mighty Redeemer. Have you all forgotten? Peter, have you all forgotten that the people are sitting at home for their freedom? Let them release MAZI KANU. People are sitting at home for their freedom. Remember in the land of Egypt that I did let the people stay inside their houses, sit inside their houses for their freedom, for their freedom, for their freedom. For their freedom, let Pharaoh let them go. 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 Let Pharaoh let thy people go, says the Lord of hosts. Mighty Messiah. Mighty Messiah. Oh, come on, son. Now. Oh, Jehovah, now. Netiti India. Jehovah can be netiti cherubim. Jehovah can be netiti cherubim. Jehovah can be netiti cherubim. Mighty Messiah,
Messiah, mighty Messiah, mighty Messiah, mighty Messiah, mighty Messiah, Jesus Christ of Nazareth. Peter, did you step inside the altar? Is that place the altar of the Lord? Are they worshiping the Lord there? They're really worshiping God Almighty there, right? They prayed for you. Are you protecting the people? Are you saving the people? Or are you massacring the people? What are you doing? What are they deceiving you to do because of money? Because of money. Because of money. Because of money. You have been deceived. Let the people be free. They have the right for freedom. They have the right to close their shop if they want to go and pray. They have the right to lock their shop if they want to sit at home. They have the right to close their shop if they don't want to be in the market today. What are you doing? What are you doing all this unlawful thing? Do you really call yourself a lawyer? Are you at all? Do you really know what freedom means? Do you know that so many countries that you seeing today, they fought for their freedom? I gave them freedom. The Lord is telling you that He gave so many people their freedom. And it's time for Biafra freedom. The same way they should give Biafra their freedom. The same way they should give every other country that is fighting for freedom. Freedom is for all. You are born to be free from all this evil, from all these atrocities, from all this massacring, from all this slavery, from all this hindrance of progress. May the Lord release the people. May the Lord set the people free. May the Lord set the people free. Chai onyaka ya dota. Enwe ihe ona adabu. Biko nyomene kwa ogene mere. Unu niile ji Nnamdi Kanu, all of you. All of you, all of you, all of you, all of you are holding Nnamdi Kanu in captivity. Release him. Release Nnamdi Kanu. Set Nnamdi Kanu free. Release Nnamdi Kanu. Oji nwanne ya azụ ụtọ. Unu ji nwanne unu na-eri ego. Were nwanne unu na-azụ ụtọ. Were na nnu unu na-aṅụgharị. Chineke na-ahụ izi gosi unu na ya bụ chi. JEHOVAH ha ibuso unu agha ka ha rabụ ndị niile a unu nọ n'ala Biafra wee na-akpa isi ọjọọ emegide nwanne unu. Chineke na hey Jehovah Eshada, mighty Redeemer, the King of glory, ancient of days. CHUKWU OKIKE ABIAMA PURU ihe niile. Chi na-ahụ na ihe ahụ na nzuzo. Chi na-agba ama ihe kpatara. Papa nara ekele ime na n'ụbọchị taa. Ekele niile dịrị Jehova. Mbuli elu ya dịrị Jehova. Chi ya nke pụrụ ime ihe niile. Onye ike niile nọ n'aka ya. CHUKWU OKIKE ABIAMA PURU ihe niile. Ọ bụ ya bụ Jehova Israel. Ọ bụ ya bụ Jehova Biafra. Ọ bụ ya bụkwa Chineke UMUIGBO. Ọ bụ ya bụ ODUMEGWU Judah. Ọ bụ ya ka a na-etu Lion of Judah. Ọ bụkwa ya bụ Jehova Judah. Onye ike niile nọ n'aka ya. Chi ya nke pụrụ ime ihe niile. Ọgwọ ndị ọrịa. The Lord that sets thy people free. It is time for freedom. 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 Let the people move forward. It is time for their freedom. Let the people move forward. It is time for the freedom. Set the people free. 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 Says the Lord of hosts. Biafra is a country of its own. Biafra is a country. And the Lord Almighty have declared Biafra as a country of its own, whether you all like it or not. Biafra is free forever. You all do the needful. You all do the needful. You all do the needful. Because the Lord Almighty have all power and all right to do all things.
as he wants, as he wants, as the Lord wants, as the Lord wants, as Jehovah wants, as Jehovah wants it, says the Lord of hosts. And so shall it be. May the Lord guide us. May the Lord protect us. May the Lord lead us. May the Lord save us. May the Lord protect us all. In Jesus' mighty name we have prayed. Amen. Shalom to people. Thank you.